dị n'isi ma chefu ha abalị kpu okpu na-ada afọ ihe dị n'isi ahụ okpu kwesị okpu n'ọchịfozie efu ihe abalị tụkwasịrị okpu n'elu ya ife ọtụtụ ihe na-ezo ezo n'abalị ndị Igbo sikwu na atụrụ na uchichi abalị na-eme atụrụ ọdịka opu mpi ife atụrụ n'abalị ọdịka opu mpi ị na-erute ihe nso ma anyị maara atụrụ nwere ihe eme ka opuo mpi mana ife n'abalị ya fụtazi isi ọfụma fụ otu mpi ede fụ otu isi ede ọdịghị ka onwe mpi ọdịghị ka n'onwe ha ọ metụta ya aka n'isi ebefụ na mpi adịghị ya ndị Igbo nsikwa na ọ na-aba na-achịlụ mmadụ aja anị n'abalị si na-awụsa ya n'arụ ka ọ mana na-achịrị aja anị n'eziokwu aja anị bụ achịntie si na achịalịga aja anị n'okwu a ọ n'abalị ya ma ọchị aja ma ọchị ha ike ọchị ha aja ọbụla sị dị achịalịga aja anị ndị Igbo isi aja anị n'abalị ndị okwesị onye ahụ n'ahụ ka o wee doo anya n'isi aja anị n'eziokwu abalị na-ezo ihe hinne onye mere na ndị ori na-aka ezu n'abalị ndị mmụọ na-akakwa abịa n'abalị n'oge mgbe ochie afọ maka ndị ugbu ahụ kwenye na ndị mmụọ rinne na-achị ejigo achọ ịfụ ndị machọghị ịfụ ọ n'ikpeazụ aka na-asịzi mana oge gboo ahụ anyị nọ n'ime ndị gboo kwenye hinne na ndị mmụọ n'abalị ka ji aka n'ezie ndị mmadụ na-aka anwụ n'abalị ndị ịgbakọ ndị nwụọ ọnụ n'ime ọfụ ọnwa ọ bụrụ na ha dị 30 12 nwụrụ n'abalị ndị na-anwụ n'abalị na-akanata ndị nwụ n'ehihie arụ ọnwụ na-aka nkụ n'abalị ama ahịa na-aka egbu mgbu n'abalị onye ọya ị na-enefe onye ọya ehihie rahụla abalị ị ga-amụ anya abalị ụtụtụ chimeko yefu ọ dịkwa ya mma ọ kakwa mma wepụ akwa nkata ịwọ ya arụ efita ya mecha ihe niile ọnọdụkwa ọzụkwa onye na-achị nwụ n'ahụ n'abalị ha ọtụtụ ihe na-eso abalị aga ọbụla ndị ọjọọ ma ụtụ ma ọ bụ efịafịọ ma nkwọ mmụọ ma ikwikwii ma ajọ nnụnụ niile a na-enye nsogbu n'abalị na-ebute na-agba ama ihe ọjọọ abalị nke aja apụta nkwọ mmụọ be na-efie mmanụ na mgbaghachi ihe obere mgbaghachi n'abalị na-eyitebe onye chọrọ ịnwụrụ nkwa na mgbaghachi ka o ji anwụ na ọ na-anwụ na-efie n'ihu gbakọ ndị na-enwụ na-efie ọ na ha dị 15 12 nwụ na mgbaghachi ọ ga nke eji enwe mmụọ mgbaghachi nwere ndị gboo na-akpọ mmụọ mgbaghachi ka ọnwa onye anwụ na chi ofu ịmanụ na mgbaghachi ebe elekere 10 n'ụtụtụ ọbụna ngodo ya na-eme ụmụaka a na-akpọ ndị mgba sere n'ike ụmụazị adịghị ya ha ejide ha na ọbụna okenye anọghị ụtụtụ ijebe ọrụ ndị mgba bịa maka ọ na-adịba ka ebunu ihe anya nkịtịfụ ya ụtọrọ onye na-afịa ụmụaka ahụ ihe ọrụ dọka na-ekwu okwu ya ndị mgba ka na-akpụ ya ha na iwu na enwe onye na-enwe anya ime mmụọ ọfụ ya ọ na-adị ka ebunu ọ bụrụ na-eyi ụmụaka egwu ihe egwu nke ọ na-eku nwa ha ma mfụ ya nwa ha ọ na-adụ ya na-adụ ya ndị mgba wee sio na ya da-aba nwatakịrị na ọ bụ na okenye anọghị ya na ike ụmụazị adịghị ya na ọ ya nwụnahịa ndị mgba bịa n'ụtụtụ ọ ya adọ nwa ahụ n'ụtụtụ ebe elekere 6 na elekere 8 ịgazi ọrụ ọ ya adọzi ya ọzọ wee ru niile nata na mgbede ya achọ onye ga-ejidere ya aka ya achọ onye ndị mgbada adọ nwatakịrị na ụlọ okenye anọghị ya ejide ọzụwa ị na-emeghe n'ụzọ ama ọdọbịa tụrapụ ihe iji jide aka ka ihe mere na ọdọ ọkadụ nwa kemgbe iji wee pụọ ndị mgbasị na ya na-adọ nwatakịrị na ụlọ okenye anọghị ya na ọya nwụna ya n'ike ụmụazị adịghị ya otu na-adị n'abalị na-ekpu okpu n'ọchị chifo ndị Igbo sikwa nọ na chifo afọ ihe nte gburu nte bụ n'abalị nke o ji atabisi omeji ọtabisi omeji igirigi na-abịa ya ama
ọka na asa ababa na pokopokopoko chewe fo àwọn ọtụtụ cha ha na ọtụnwọ mana abalị na nte ji tabie ya ama anyị natazara mgbe fozi ya omeji tụnwụrụ atụnwụ mana ọtụnwụ ha mgbe ị na-agafe n'ụtụtụ ị na-eji ite nkwụ ọtụnwụ ha mgbe ị na-eje afịa n'ụtụtụ maka na igirigi ka na ahụ anwụcha afụ ihe nte gbuo n'abalị afụ ihe nte tabi n'abalị o nwere ife na-ezo ezo n'ime mmadụ mgbe ọ dị obere ya ama na nwa nwere ụdị ajọ omume dị otu a n'ime mgbe ọ dị ahụ isii mgbe ọ dị ahụ iri na ofu oge na-eme ezigbo omume na-ekwu eziokwu ọ na-etozi nwa akwụrụ ọtọ na-agbanwe bụ jiri afọ iri na ịbụọ afọ iri ịbụọ ma iri ịbụọ na otu nyawo ụma apụtacha ọfụma ifu na nwa nwere ajọ obi ifu na nwa eyihe nna ya ha alụ onye a m na nna nwa njekwa ka m na nwa ga-eje akwa m aka tiere ọkụkọ ọkọdọ nwere ọtụtụ ndị nne na-ekpe ekpere na-ayọ Chineke si ya ka nwa m dị eyi na nna ya na nwa ihe nna ya nwa na-alụ emem na nwa na-alụ emego nwa na mgba aka oge nwa dị afọ iri na ịbụ afọ iri na ịnọ afọ iri na ise ụma ha mpụta mgbe ụzọ afọ iri ịbụọ afọ iri ịbụọ na ịtọ afọ iri ịbụọ na ise nyabụ ajọ omume wee bido na-apụtazi ibu aka n'isi si na-alụ ememe afụju akwa maka tere ọkụkọ akụ agbara maka sị na ọmaanya si na zenu na nwa amaghị etonite na ọghọrọ ihe ọzọ hai onye ọ na-ebe gbada nga na abalị na-ekpugbu n'okpu n'ọchifo ewee afọ ihe ogwu n'isi afọ ji na-efo omume mmadụ na-agbasawanye onye mere ọgwụ ụfọdụ adịghị ekwe anụ nwaanyị ka bụ obele nwa achọbụ na obele nwa achọbụ na ọnwa onye amabeghị ihe chịchọbụ na nwa dị obele nnọọ o wee jide n'ọnwa dafọ iri na ise ọ na-eme ndaba ọkọdọ ọmụmụ ya agbasabeghị ọ nke mgbe o jide eruzi afọ iri ịbụọ na ise ifere na onye ya nụta abụghị onye aka ịnụ mgbe ahụ na onye abibeghị kịta na onye ya nụrụ mgbe ahụ ọ dịghị n'ise abụ odofu onye abụgoro onye ọzọ onye echacha afọ iri ịbụọ na ise omume mmadụ ewepụtachaa ọ bụrụ na nwaanyị ọ bụrụ nwoke ọ ga-eru afọ iri ịtọ tupu omume ya apụta kpọọ ọ na-agbanwezi mmadụ nke na-agbanwezi n'ụlọ ọrụ ma nke gbanwezi mgbe ọ dara ogbenye ọnwụ kacha ego onwezi omume ya agbanwe ọbụkọta onwezi ego omume ya agbanwekwa ọzọ mana ọ bụrụ nke si n'ọbara ọ na-apụta ife ọrụ nwaanyị afọ iri ịbụọ na ise ọ chapụta kpọọ ọrụ omume onye afọ sọsọ ife ga-eme na ị ga-amatanwu mmadụ ọfụma bụ onye gụrụ akwụkwọ onye gụọ akwụkwọ ruo afọ iri ịbụọ ọ bụ nọọ nwaanyị afọ iri ịbụọ ma afọ iri ịbụọ na ịbụọ wee gụcha akwụkwọ ọmụme ga-apụta gị ọfụma maka na akwụkwọ na-akwapụta ihe fọ n'ime gị ọpụta ọsịsọ ọbịa ọṅa gị n'ọkụ ihe ụfọdụ apụta ife ọfụma mana ọ bụrụ na onye agụghị akwụkwọ ọ ya erute afọ iri ịtọ ọmịa bịa na-apụta nwaanyị mgbe jere afọ iri ịnọ ọmịa nwoke njọ onye dị njọ gbahajọ nwaanyị gbahajọ nwoke ọsọ nwaanyị kwara na ọ na-adụkwa na arụ nwoke onye mere ọgwụ ụfọdụ efu ndị ya ụfa bịa afọ di edo afọ iri ịnọ ka bịa bido inwe nsogbu ezinụlọ nsogbu ahụ enwebu mbụ mgbe ha nọ ọnọdụ na nwunye fa ebiri afọ iri saada aka ọnụ bịa afọ iri na ịnọ ka enweghị nsogbu ọbụla olu mgbe di ya bara afọ iri nọ na ise nke nwunye bụ afọ iri ịbụọ na ịsatọ ha nwee nsogbu mana mgbe akọ mme ha na-agba pụtacha mgbe ahụ okpu n'isi na ọchịchị chifuo afụzi anya onye ka ụzọchi si awụda wezite nke ihe ọ sị na awọ sị na dịda ụkọ n'ọnya mere ya ji nnọọ nke kwọrọ n'azụ efe awọ ka ọ kwọ nnukwute die n'azụ kwọrịa na-amasị awọ ọmanya sị na dịda ụkọ na ya butu ofe onye ọzọ ebugharị na ya akwọ die n'azụ onye eje ebe niile ọ bụ na mmadụ na-abụ a na-anọ nso oge niile obi ha nke na-anọ nso ife ụmụaka tụkọrọ ọnụ ọnya fa na bụ ụmụnne obi ha na-aka adị nso mgbe ha na-etolite fa na-erikọ nri ọnụ
na ekele iru ezi ekele onye azụ aka na onye azụ aka ekpokọ ahịhịa ọnụ onye azụ ya ngwa akpụ ahịhịa tata eche mkpu ha na-emepe ihe ọnụ itinyere ha ha na bụ erikọ nri ọnụ ihe a na-ewedebe obi ndị mmadụ nso oge anyị na-etolite n'oge ochie ahụ oge ngwere dị ofu oge ezidị n'ukwu ụkwa oge anya mmụọ dị ebe a rufuru ya oge isi ọkọrọ dị ebe a machi ya oge mụ okenye mgbe ochie oge anyị na-eto nke anyị nne m adịekwe ka nri nri sọ m ọ ga-etirili unu na unu ịbụa ofu efere unu dị ịtọ otiri unu ofu efere unu dị ịbụa otiri unu dị ịtọ otiri unu azụ na abụọ unu dị ịbụa otiri unu ofu azụ unu dị ịbụa mantiri unu azụ na abụọ unu dị ịtọ mantiri unu azụ ịtọ ọ ga-agbalị na ofu unu ya eke eke unu dị nọ otiri unu ịtọ ndị ịbụ otiri unu ịbụa ndị ịbụ otiri unu ofu maka na ndị nne mgbe gboo ahụ n'ụdị uche ha nwelụ maka ibi na mba ọdụdụ mgbe ahụ ọmụ na-eke njazia elicha nri asị mbịa ke ewe mbido ike agbata m ụkwụ ọfụma wee nọdụ onye na-eke azụ ịtabie ino mmiri asọ mmiri ete na azụ nwa na atabi ịtabi edebekwa ịkwụrụ ọtọ nne ya ọfụma ịfụna onwe nke kanụ ịtabirikwa iti na nke ọzọ nwanne gị ahụ na ụmụnne gị ahụ na-eche gị ha masị na asọ mmiri gị na-emeta azụ anyị asọ mmiri ahụ na-ebute aka izize wee iwe n'ihi ya akụ nwanne gị ya akụ onwe ya ibute ihe eji wee mmelụ ya ahụ enyema mgbe o ji wee danahụ n'ala mana ọ bụ na gị nwanne ya na-erikọ na asọ mmiri aha agakọ ife onye ya chọwa igwe kọ nwanne ya n'isi oge ha na-eke azụ eke anụ ka eji amụ otu esi eke anị otu esi ekekọ ihe nne m ọ nata ahịa mgbe ahụ onye ihe ahịa anyị anọ naanị kee ya mmụ ya ekekwa nkekecha maka ama nnọọ m ya ekpe azụ wee ha maka ike ha na ekpere azụ ha mma gbazi mbọ kee ya ọfụma ndị ọzọ enwee ndidi nkesị akwụrụ mọtọ dụ azụ na ya eketara mazụ ya nọ naanị wee nlekwa ya ntinye nke ọkwụ dị isi nke buru ibu ịmana nchiche ezi itinye m ọkwụ n'ime ya nke pe mpe awụsọsọ uru nkechacha ya onwe nwanne m nke na m aha ihe ọ pụta fọ nke a buru ibu ọtụgharịa gbee bụrụ nke ọkwụ dị n'ime achịa m n'ime obi m ama na nke obele n'iwu sọsọ uru na ọmụkọ ya adịela ihe na ahụ ihe eji azụ ụmụaka ma kịta ị ga-afụ onye nwere ụmụ ise onwe ọkụ ise efere ise ngazi ise etiri onye obulu baa n'azụ na onye ebulu nke gaa n'ime ụlọ nke ebulu nke gaa n'ọnụ ụzọ ama onye kwere ebulu nke gaa n'ebe nke ọzọ onwezi nwanne aka na aka na-akpọkọ esicha nne ji wee ji akwụkwọ ekele ya ha nche onye ọ na-ekukọ ụkwụ ndị na-agụ n'ofu na akwụkwọ na-agụ n'ofu ebe anyị ekwu onye ọbụla ndị nke iche iche onye mere na obi ndị mmadụ na-agba sasasa nkịta nwezi onye na-ama onye bụ nwanne ife ebe nwanne na nwanne na-anụ ọgụ ite na onye aghọta ọhịa na onye olu na-anụ ọgụ a onye abụta obiri ọkwa nwanne onye abụta ekpem ọkụ onye nke ọzọ ya bụ na ijikọta ọnụ awọ na die na-ayị oge niile onye weta m n'okwu ọkwọlụ die ha na-echu mmiri ha ayị ha na nta mkpa ha ayị ha na-ejekpa nkụ ọkwọ di aga owesi anyị ihe menya ji akwọrị abụ na di dị ụkọ na onye ọzọ ga-anagharịa nke a bụ ofu n'ime ihe o ji akwọrị ihe ọzọ mma o ji akwọrịa ọgwa ha anyị mgbe na anya na ya awụgolo ezigbote enyi maka na di ga-abụ enyi gị bụrụ nna gị bụrụ nwanne gị bụrụ onye agbata obi gị bụrụkwa di gị n'ime ofu onye ahụ di ga-abụ nna gị bụrụ nwanne gị bụrụ enyi gị bụrụ onye agbata obi gị wee bụrụzie di gị ụzọ ihe ise a ga-ezu n'ime ofu onye iwe ya sọsọ di gị ma ọ bụrụ nwanne gị ọ bụrụ nna gị onye agbata obi n'ọzọ ịma n'ọdị m ka ọ bụ ịmanụ ihu na azụ afịa ahịa afịa ka gị na ndị gị ahụ na-azụ oge nne iru ibunye onye ọ na-agala onwe ya
oge mgbe ya ezute mgbe ezute ha anya na agala onwe ya mana unu ga-abụ nwanne unu ga-abụ enyi unu ga-abụ di unu ga-abụ nna agbata obi abụzi ya o wee zuo oke ya bụ na obi ọbụla na-anọkọ ọnụ n'afọ anya na-anọkọ ọnụ igwe eji ekwu okwu kịta a na-akpọ ekwentị ọ na-emebi ihe ihe afọ ụmụnne na-abụ nne ji n'Ọnịsha faa nọ nje ọnwa isi onye jebe nwanne ya nna ka ego nume ahụ ọdịkwa ka maka nwaanyị a kemaka ụmụaka ekwentị ọsịa na ọdịmma ọgakwa ọnwa ahụ agazolo o nwere mgbe oge ụfọdụ efu ụmụnne gị nwanne gị nke tọrọ ụmụ ya na ụmụ nke gị ha ya afọ anya ara isii ndị a na-eto ekwentị ana o nwere ihe dị n'ịfụ anya ihe dị na mmadụ na-abụ nọ na-akpa nkata ị na-afụ anya onye ahụ anya ị na-ene mmadụ anya n'anya ị ga-ama mgbọ na-asị asị ị ga-ama mgbọ na-aghọ aghụghọ oge unu na-echekwa ukwu ọnụ awọsị na dido ụkọ n'ezie dido ụkọ mana ife dị ụkọ bụ ezigbo di di juu n'ebe niile juu ụmụ nwaanyị dịkwazi ụkọ ezigbo nwaanyị ụmụ nwaanyị juu n'ebe niile Onyeka bụ onye Nnewi ọ sị na ọkụkọ si na n'ụbara ụmụ jide kwekweghị ya wee marụ nke bụ adịa ụbara ụmụ adịghịkwa ọkụkọ ama nke bụ adịa ịgbara n'ime mgbe arụ ọkụkọ eyighị akwa ugboro abụọ ihe nke mbụ bụ 11 ọ bụrụ di nzu nwa ọkụkọ a na-akpọ di nzu na ọwụ oyi akwa 14 ọ bụ 13 ahụ ọ ya azụtakpọ ha ncha nwoke ya nwụnaghị ya nwoke egbe ya ebu egbe na-abịa ebecha aka omee kọkọkọkọkọkọ ha ncha na-abịa okpudo ha ncha niile egbara ebu nnukwu ọkụ ọ bịa na-achọkarị ụmụ ya ya mara ụmụ ya bịa kpuna n'okpuru nku ya egbara ebute ụmụ dị nzu onye nwe na ọkụkọ a bụ dị nzu ọ na-abọ nne ọgbọpụta nri omekekekekeke ha ncha na-agba okirikiri eribe onye rio ọ bụ na akịka ihe ọ bụ ha pụta akarịpụta o meela ụmụ ya mkpọtụ ha bịa ha rijucha afọ nke fọnụ orie mmiri zobe onye ekwe ka mmiri maa ụmụ ya maka na ife na-egbu ụmụ uyom bụ mmiri ọmacha ha oyi ya ba ha arụ ha na-anwụ mmiri zo ha na tụọ na nịpam ọkpọkwa ha baa n'okpuru ebe mmiri ya nwata ụmụ ya ọ ga-echekwa ha n'aka oyi chekwa ha n'aka agụụ chekwa ha n'aka egbe ọkụkọ na-eme ụzọ ihe taa bụ di nzu ọkụkọ wee sị n'ime ahụ na-abụ ọ zụgo ụmụ 11 zụta ha zụọ ụmụ 13 zụtakwa ha n'ime arọ nke ịbụọ ọ zụtakwa 13 ọzọ ụmụ ya na-eje 14 ka ezi ebe ya ama nke ha dị ya mgbe ha dị ya ebidokwa ha iyi akwa nke ya n'ime 13 zụtara mbụ ịtata nwunye ọmaọzi nke ebu ụzọ ya bụ ọmaọzi nke tọrọ ibie oyibo akwa ọzọ bụkwa 11 zụtakwa ha ụbara ụmụ ha dịkwa ọkụkọ ama nke bụ adị ya nekwa ya efu na ọtụtụ ndị na-amụ ọtụtụ ụmụ ada enelu ụmụaka ha anya ọnya mere na kịta ọtụtụ ụmụada ewuzi onwe mbọsị na-ekiri onyonyo n'igwe okwu nke onyinyo nna ke wee onwe onye na-akwa na Edo steeti ọ mụrụ ụmụ 12 fanta wee nọdụcha ndụ nwaanyị nọ ụmụ nwoke 8 ụmụ ha ncha nọcha ndụ nna ha dị afọ 85 wee nwụ ọ nweghị ụdị aka ọrụ anọghị na biye ma dibịa oyibo ma ndị ọka ụzụ ma ndị ọkaikpe ma ndị nkụzi n'ime ụmụ ya nweghị ụdị aka ọrụ anọghị na biye ha ncha ihe ofu ụdị akwa nupụta ese na-ekiri ihe a ọ na-ahụ m akpata oyi iwe ji ahụ m akpata oyi mgbe na nwoke anwụ ọnụ na nwunye ya fakụzi nkụzi n'oge nke ha ịnweta afụfụ faya ata mgbe a na-azụ ụmụaka faya eji eze wee ekpere arọ na nso ego ọ dị mana Chineke bịaza gọzie ha nwa nke nwa ụnụ ha ncha bata uru maka na onwere ihe na-egbu nne na nna ka nwa na ndị ọzọ abụrụ ofu maka na ọnwụ ite naanị ete ka ọ ka m ji asị onye mmụọ ụmụ 8
nwere ịsatọ bachara ya ulu ọ da bụ na ịmụọ ịsatọ ọ bụrụ ofu ya bụ ulu ịmụọ isii ọ bụrụ ofu ya azaghị oku onye taa afọ tụọ ime isaa ka ịsa ahụ bara ya ulu onye taa afọ tụọ ime ili ka iri ahụ bara ya ulu onye mere na kịta na ịtụ ọka ime adị ewuzi ifu ya fụ ndị ji ezigbote ego ọmụrụ ya ntọ ọzụba ha onye nke ọzọ ego na-efu eru ka mmiri ọmụrụ ya nọ mechie ọgụ ụfọdụ efu onye atọ wụhọ chacha ọmụriri n'ofu ma agụụ akwụkwọ breki ya enweta ụdị mmadụ dị iche iche agụụ na akwụkwọ ha agụ ọbịa ọhụrụ na ụmụaka amama ha akwụkwọ na afụrụ ego ọ dịkacha efu ndị na-ele anị n'ime ụmụ ya fụ agbụrụ n'imebi ya efu ndị na-eche nche efu ndị asọkwa na ndị aba aka ọrụ kama na ikpokọta ndị ọnụ enwe onye nche na be gị inwe agbụrụ inwe onye na-ele anị enwe ha nche n'ofu ụmụ gị faya mbọsị fọ ya ekwu ya eso ya dịka anọ n'iru agha ụbara ụmụ na-eme na ada anatacha ụmụaka anya iyi nke tinye ego zụọ ha n'ụlọ akwụkwọ mana o nwere ihe ndị ọzọ ha chọrọ ịnụ n'aka nna ha na n'ọnụ nne ha inyere ha anya ụmụaka ga-eri mperi ọkụsị na ọtụtụ o nwezi ibibi ya izuru ụmụaka ịmụọ ụmụ iri na ofu ahụ wee zụgide zụka nwere ịzụkọta ike agwụ gị ịzụpụta ịsatọ kafọ ịtọ ka nọ n'obere ụlọ akwụkwọ mgbe ike agwụgwọ mmanwụ gwọ ọkwa ọja ndị ịzụpụta zọpụta ekwerogo fụ ụzọ wee fụ ndị fọrọ afọ ha na-asịzi na nwaanyị n'ike agwụkwana ya na nwaanyị a na-atasa afọ na ike agwụkwana ya ike agwụ ya ọbara ụmụ na-ekwe ọkụkọ ama nke wee adịghị nwaanyị ịtagide afọ wee elu na ngwụcha adị mma ọ bụrụ ọ ga-amụta zụọ ha ọfụma ịzụta nwa n'oge ikuru ume n'oge ọnwa onye ga-ada afọ 70 nwa ya aka dị afọ 6 onye a ga-atọ n'afọ wee na-atọ n'ịzụ nwa wee nwụọ oge ụfọdụ ọ ya abịa mgbe ịtọ ha anya Uchenna Akụnne si wọliwọ wee zute nje ọ sị na onye ji ụgwọ si na aga na-ejizi na ya ji ụgwọ wee hapụzi ikwe anụ nkịta ọnụ n'ahịa na ejizi na ya ji mmadụ ụgwọ wee hapụzi ikwe anụ nkịta ọnụ n'ahịa ma ndị a na-eji ụgwọ n'obibi na akaba ha ndị a na-eji ụgwọ ifere adịm ha ihe ọ na-ekwu onye ji ụgwọ ya na-asị na ejiji ezi na ya ji ụgwọ wegharịzịa ikwe anụ nkịta ọnụ n'ahịa onye ji ụgwọ ga-akwụ ụgwọ oji o nwere gị o jidewe ụgwọ ogo gị ise ọ na-alụ n'elu efe ebe o doghị anya na ụgwọ a ọ chọrọ ịkwụ gị ha nọ na-eme ife ego jideghị ụgwọ ụlọ izuụka na-akwụ bụrụ ọkụ nata mgbe nwunye ya taa o jideghị ụgwọ ụlọ ọkwụbeghị ụgwọ ụlọ na ọnwụ ife na-ebu ụzọ ha na-ebu ụzọ eme onye ha na-ebu ụzọ wee meta nke na-esi ndị Igbo si na onye ụgwọ onye ọrụ ekere eke atụghị egwu o jide ụgwọ na ọ da akwụ ọ bụ na mmadụ ejide ụgwọ ọ da amapụghị obi esi na m jidezi mmadụ ụgwọ ma ya ekwe anụ nkịta ọnụ n'ahịa mgbe ọ na-ekwu ya bụ ọ ga-anụ nkịta na-ewu ewu oge gboo ndị gboo na-eri anụ nkịta nne a na-ewe ka anụ galala ọnụ mana nsị gwa onye ji ụgwọ a n'ihi ekwe anụ nkịta ọnụ kama n'ihi akwụkwọ iyi akwụ ụgwọ iji ọ bụ na ịkwụ ụgwọ ama na ịnweghị ya mana ọ bụghị ijite mmadụ ụgwọ nna oge ise eje gbaa anyị ọfụ na nkwere na-alụ ụlọ ebe ahụ onye iji ụgwọ fụ ya fụ oke na-ekpụtara gị okwute na-ekpụtara gị igwe ejide ya nwe obere ego obi agaghị adị ya mma o nweghị onye aka ose na-adị mma n'anya ya bụ onye nkwa ndị a ijide ụgwọ ya ata asị ihe enu enu ịmụ ama ọsọ iji m ụgwọ amụghị na atọ kịta ọfụ ka ị na-ekwe ekene ọsọ ị na-ekwe ekene ịmụ na oji m ụgwọ onwe onye adị eji ụgwọ ga-adịla ụgwọ dịrị onye ọbụla ife ụwa bụ ofepụ onye ọba ibie ka a na-agwa ndị eji ụgwọ ha nwere ndị nje ha ụgwọ ndidi na egwu adịrọ bụ akpụrụ mbekwu jebe okwu nwaanyị n'aka na-akwa ndị ji ụgwọ ijide ị na-akwụnye
ị na-akwụnye nne nka jide na ama n'ọfọ maka ọfọ n'ọfọ ịtọkachi wetaka nne ti nka ụkọ na-agbagota ka ọfọ n'ọfọ ị na-eme ihe obi na-adị onye eji ụgwọ mana nọ na-elota m na-akwụta onye oluzie onye na-ha akwụ ụgwọ ifu ka ọ na-ekwe anụ efi ọnụ ahịa ma ọ tozo ya na ụfọdụ gịnị ya na-enwe okwu osia ma ejizi na nji ụgwọ wee hapụ ịkwa anụ kịta ọnụ n'ahịa na mma ataga odo nke bụ anụ nwa mmụọ amanụma mmegbu nwa mmadụ amanụma mmegbu nwa mmụọ ka ọ dịrị nwa nọsi ike mma dịrị ada nne ha nọ n'ụlọ mma Chibụzọ si Asaba zite nke ọ sị na nwata na-erika bụ na nne ya na-erikọ na nwata a na-erika bụ na nne ya na-erikọ nri na nwa na-eri ncha na nwa manụ nne ya na-eri manụ na-erika site ike ya na ndị ọgbụ ya ọfụna nwere ọ na-abụta abịa maka nne ya gị ọ na-esere ya aka nwa anọghị nọ nne ya n'ofu nne ya n'oyi bụ nwa ya n'ise ọmahụ na nne ya na nji nwayọọ na-eche nka nwa rijigodo afọ kama m ga-ebu ọnụ ka nke ma ọ ga-ebu ọnụ ka m bụrụ nwa a na-eme na ya na-akpa ike na ya na-eri nne ọsịsọ ọmahụ nọ nne ya kpacha anya eseghere ya afọ mgbe nwa ga-ama na ya amụrụ eri nri ọbụla na ike iri nri adọda itikọ ya na ndị ọgbụ ya tupu o rie ofu ndị ọgbụ erighị sọtọ ebe ọkụ erite nri ahụ agwụrụ akwa o nwere ihe nwa na-erite n'aka nne ya ọgụ ụfọdụ ijide ụgwọ nna gị nụkacha oje n'azụ kwa ụgwọ ahụ na akpara asa nwaanyị akpara asa die n'efere adịghị eme onye ala mgbe o mee nwanne ya o jekwa ụgwọ ahụ ya ama na ọkụkụ gị ọgụ ụfọdụkwa ị na-aba mba n'ụlọ na-etu ọnụ na-alụ onye ọbụla aka n'ihu ma ndị tọọrụ ị na-agbaghị nkịtị ise na-arụ ihe karịa ha ya ama na n'ime ya n'ọma ahịa ma emume ya n'ụlọ akwụkwọ ukwu onye amabụ n'ego elu n'ibeghị naanị na ihe eji ọrụ m ji gbaghị nkịtị mbọsị ịtụrụ ya ọgụ na mama gị nna gị ga-abarị ya mba ada nne gị mee ihe kwa ya aka ọ gbaghị nkịtị ihe o ji gbaghị nkịtị bụ na nne gị nata nụ ya na ọ ya abarị ya mba ị na-amazi n'ịtọrọ nwa maka na ọkwa ya aka ka iji wee tụgharịa ọrụ nwanne gị ka ọ bụ maka ifie ịkwa ya aka ahụ ọ gbaa nkịtị mana ịkwa onye ọzọ aka n'ụzọ ịfụ ihe na-esu ya n'isi gị ike bụ na gị na nwanne gị na-anụ ọgụ omere gị ebere nụọ ọgụ n'ụlọ akwụkwọ ka ịfụ nụọ ọgụ na ọma afịa nụọ ọgụ n'ebe ndị ụgbọala nọ ndị agboro asị ngị nụọ ọgụ ịkpọ na bọsọ na nwata na-erika na ya nne na-erikọ ọgụ ụfọdụ ewifo nwaanyị na-atụrụ ndị ọgụ oke akwa n'ukwu dodo di ya n'akwa dọrọ ya n'ime ụlọ ọ dọrọ aka aka na ọdọrọ aka na kebe di ya na-esi ụmụnne nne biko hapụ na m ka njere ahụla hapụ gịnị ọ dọkwala aga aka biko nwaanyị biko hapụ nka njere ahụla ọrụ agbara ibie ka ọ dọrọ ihe ha n'iru ezi agbara akụ ya na agwa ya na-agbara n'aka ibie di ya ọ na-adọgharị onye ma n'ọnya na nke ndị ọgbụ ya chekwudo n'imesi ife ike n'ọzọ n'ebu nwunye ya na-adọgharị ya iche n'otu akọ na-adịba na nwata na-erika isi na nwaanyị ọ dọgharịgide n'abalị mana nne ya sị ya iwegbu ya nkịtị si aga hapụ ya ahụ na nwata na-erika n'iwu na anya na nne na-erikọ mụzọfụ onye ọ na-eme ka ọ na-eme ya ọ dị mma Chukwu nwe ike bụ onye ezi Owere ọ sị na onye amaghị onye ọ karị onye amaghị onye karị ya ada ama onye ọ karị Chukwu nwe ike ị ga-ama onye karị gị maka na ekene na-elo elo nsọpụrụ na-elo elo idebe ahụ ịma nsọpụrụ onye ọbụla onye achọghị m mmanụ onye kwuo ya bịa metụ m aka n'ahụ
onye kwuchie lụm ụzọ egosi m ya ihe ọ bezie enweghị onye na-asọpụrụ nweghị onye na-ekwe ka o tinye ọrụ nweghị onye na-alụghị nso ịbịatụ onye na mmadụ niile ga na-asọpụrụ gị na-epụta onye ọ na-egbu ikpere naanị o sị na onye ama onye karị ya a ga-ama onye ọ karị ịsọpụrụ ha ọlụ onye tọọ gị ndị tọrọ ma nsọpụrụ gị ọgụ ụfọdụ ị na-akpali nna gị na-akpali nne gị onye kwuo ịtụ ya n'ọnụ were okwu etu n'ime ọfịa bawalịa mba emezi ebe na-atụ anya ka ụmụnne gị ndị tọrọ na-asọpụrụ otu ịsọpụrụ nne na nna unu ekene na-eru elu ọ na-etosi etosi onye fee eze elu ya Christopher mmadụ obi bụ onye ukpo na dịnụkọ ọfịa ọ sị na onye fụrụ onye na-ene ya nka na-asị na agbụrụ ha da aka nka na agbụrụ anyị ada aka nka chacha agadi nwaanyị otu aka anyị na nkwa n'oge anyị na-aya da aka nka anyị otu aka anyị na-adịba ịma na ọfọ onye na-enye ya nka o nwere ndị na-enwe ezigbo nwa nwere ndị ụmụ ha adịghị ekwe ka ajụ ha daa naanị ọfọ na n'ụwa ebe a wilu ọsị ga-azụ n'afịa ga-etezi na mmanya chọtala gị ndị gị na ha ga-ebi na-echuru gị mmiri na-esighere gị nri mụta afọ ijegoro ihe na-afịa bunata ụna na-eji afọ ọzọ ewelukwa onwe ebe a na-akwụ ozu ijebe n'oge mgbe ojitọ gị nata onwere ide azụzi afịa ide alụ ọrụ ugbo nwezi ị na-eyizi aka ụmụ gị ọ bụghị ife onye ka na-ata afụ gị na anụ ka ọ dị ma onye bụ ụzọ uwe elu dị nọ na ọ dọbaghị ọrịa na-asịa ka na-elelili onugbu n'ahịa ụlọ na mgbe ya akwụsị onugbu anyị na-azụ ka na-eleli nkụ anyị lere kemgbe ọ na-eghe anya nsịrasịwa adịrịa nne oyi ekwu ka ikwuru oiji ụwa agbụrụfụ onye nne ha nka na-asị na agbụrụ ha aka nka ije ụwa nwaanyị ebughị m bi ụzọ wee bịa ije gị ọ makazi na ọ dabara ya onye mere na ụwa na-ejighị eme ọnụ ife onye ọdọbaghị ọlụ eme n'ọnụ ichie nwa bụ nwanne bụ onye ala ọzọ ichie nwa bụ nwanne ala ọzọ afịa onye ifite ọgwụ arịka ọ sị na ụmụ anụmanụ ada eji ike aba n'ọfịa ebutere ozu agụ ụmụ anụmanụ ada eji ike aba n'ọfịa ebutere ozu agụ agụ ngwa nwụọ ebute ozie ụmụ anụmanụ wee fụọ ọfịa esi na webute agụ mfadụ ekwe aba n'ọfịa ha agụ na-ebu ebube agụ o nwere ndị na-aza ọfịa afụrụ agụ ọfịa na afụrụ agụ si nye ahụ n'olugo afọ ise ji efe agụ n'ọfịa ndị mmadụ ada eji ike abịa dinta adaba n'ụdị ọfịa ha na-enwe dinta na-agba agụ ọ bụrụ dinta ọbụla na-agba agụ ọfịa afụrụ agụ anụ ndị ọzọ dịkwa abịa nke a bụzi ọfịa ebutere ozu agụ n'ime ya anụ ndị ọzọ ọfịa afọ agụ ọfịa o nwekwa agụ ka dị ndụ kado n'ime ọfịa mana agụ bụ eze ọfịa na-enwe na agbọ ka adaka bụ okwu asị onwe ha anụ na-anụ onu agụ kwụrụ agụ onye mere na asị na oyi mgbada na agụ bụ ma afọ ju agụ afọ ju agụ ifenye na mgbada nke anyị na-agbada ugwu agụrụ aka mgbada na-esi na azụzụ ọ bụkwa na agụ bụ agụ gụ ha anya mgbada ụlọ onye ilu ozugbo ịnụ asị na ụmụ anụmanụ ndị eji ike aba n'ọfịa afụrụ agụ o nwee n'ụzọ ebe ndị ohi na-anọ olofumozofụnye ngafe na ya ka nwude merụọ ya arụ na kọrịa ihe ịma nche ka ije ka nwudegodo tupu ịma n'ụzọ ha dọrọ mma ọnya mere na ọgụ ụfọdụ efu ndị na-anya ụgbọ anyị n'abalị nwebe fara ofe akwụsị menyụọ ọkụ dị na laanị ọkụ elekere 5 n'ụtụtụ tupu ebidokwa nke gafee ebe dị aṅa na-ama n'ebe ahụ na-adịbe egwu na ndị ọjọọ na-anọwa n'ebe ahụ isa na ihe agazi na ọfịa afụrụ agụ na ya ebudo ozu agụ na ụmụ anụmanụ na-adaba n'ọfịa ahụ
na onwe anyị na-afụcha isi n'anya njikpo ya ozi a si n'aka Ichie Nwa bụ nwanne ala ọzọ onye Ifite Ọgwarị Ugochukwu Ezeribe ozuzu nwada Adama ada ekwe ka ebule gafee n'ama nna ya ozu nwada ada ekwe ka ebule gafee n'ama nna ya. Oge gboo ha na-ebereta ozu anyị ebu ụzọ gbaa ụzọ be nna ya ụzọ be nna nke nwada. Ọ bụrụ na nwada bụ onye nta na Ọmụnachi maọbụ na Umudiọka maọbụ na Ọgbunike eweburu ozu ya na-achọ ibu na nke ya Enugu Ukwu. Anyị ebu ụzọ gbaa ụkwụ na be nna ya n'ilo be nna ya n'ama nke ama mba n'ụlọ hụrụ nwa ama ọbụla ndị nso ya ezitu ozi ọha ya gbaa nwa obere egwu wee binikwa jewezie ebe die mesịrị ebunatazi ngịga wee mechizi anya ozu afọ ọzọ ka ọ dịkwa na-adịghị ebu egwu agafe n'ama ibu ha egwu wepụta n'ama ọbụla unu ga-akwụsị mgba egwu ahụ obele oge gboo iwu ka ọ bụ ndị gboo ụmụ ya ama ebe ọsọ nne ya unu akwụsị kọọ ya nwobele imeghe ya unu afụ ya emu n'ụzọ ịma ihe na-emenụ ibulu egwu wepụta n'ama ọbụla ka ihe unu na-akpọ ya n'oyibo ama nke ya na-akpọ n'oyibo ibu wepụta na ya unu efi egwu agba nwobele unu gafee ya na-agbaghị egwu afọ unu agacha aka udu na awa maọbụ ịchaka da awa kaadị ka ifie ọgwụ kafa na-agwọzi eme otu aka ọgwụ na-elekwa abalị one ọgwụ ọ bụrụ nke ọgwụ nwe na ọka alụgoro kemgbe ya wee okwu ndị gboo kwuru wee taa ọjị wee kwu kụọ ọfọ na anị okwu ọnwụ na ọgwụ nkwa n'isi ọgwụ lụka n'ọrụ ọnwa isii ma ọrụ afọ ise na nke a bụ n'okwu ndị gboo kwuru na iburu egwu pụtara n'ama n'ihi ekene ndị nwe ama maka fakweta nọ ya ka baa n'isi na ndị nna nna ha na-anọ n'ama ahụ ndị afọ ha anya epụta egbe ele ha egwu wee gafere mana epụta iburu egwu atụmma ma ọ igbo eze wee pụta gafere n'ama na-agbada unu anyị ejesi egwu ahụ ebu nna-eje abụ ya anata ofu ngwa egwu na-emebie ukwu na-eru na ebu nna-eje kụọ ịgba gbawa ihe inwe ihe na ihe ndị gboo debecha ọnwụgozi ike ndị mara demeze kịta iji ha ji dada eme bụ na ha amaghọ efu ma ebule egwu na-aga eburu ụzọ abịa ha gafere gafe okenye gasị azụ ya na ka isi ebele egwu sọzọ kwa ya obele unu ebenikwa ịhụ na-aga ebu nna ga imeghe ya o nwere ike onye eme unu na ya enwebe iru ọma na-ebu nne ji nkwe lụọ ya ọ na-aka emekwa unu ego hi nne ụzọ mmiri ezobe ndị ihe nene unu egwu anyị apụtazi ịgba egwu n'ama ahụ na-enye aka na-enwe iru ọma. Ugochukwu Ezeribe ozu nwada adịkwe ka ebulie gafee ama nne ya. Ogbu mma adịkwe ka ejiri mma gaa ya n'azụ isi nke dị na osisiri aka Ndubuisi Mba Okpoko ya kọwa nke anyị ka anyị na ọkụ na-agba ọzara na ọ da amụ isi dị ndụ.